ana m anabata unu na chanel a oge mmụta, ebe ị ga-eji ọṅụ wee na-amụta asụsụ Igbo. Taa isiokwu anyị bụ ekele. Ịma na asị ekwe ekele ihu asaa. Tata anyị akụziri unu ụzọ ole na ole esi ekwe ekele n'ala Igbo. Mana tupu anyị aga na nke a, ị like-kwala vidio a, ị subscribe-kwala chanel a, elekwanụ ihe ị ga-enweta ma ịdịbe subscribe ma like-kwanụ vidio anyị. Ngwanụ gbara ọsọ gaa mee subscribe, gaa meekwa like, ma share the vidio ka ndị ọzọ wee bịa mụta otu esi asụ asụsụ Igbo. Ugbu a n'isi anyị jikwaba okwu taa bụ ekele. Ekele, greeting, otu esi ekwe ekele. Tupu gị na mmadụ ebido n'mkparịta ụka ọbụla, ị ga-ekwe na-ekele akwa ya. Ezi onye ọbụla dị n'ụwa kwesịrị ị na-ekwe ekele, maka ekele na-emepe ụzọ. Ka anyị kwe na-ekele n'Igbo. Ihe anyị si na good morning n'ala Igbo, ịtụgharịa ya, ihe ọ pụtara bụ ụtụtụ ọma. Gaa chọrọ isi good afternoon, ihe ọ pụtara n'Igbo bụ ehihe ọma. Ịchọkwa n'isi good evening, ịtụgharịa ya bụ abalị ọma. Enwekwana ọtụtụ ụzọ ọzọ esi ekwe ekele na-abụghị good afternoon, good morning na good evening. Nke anyị nwere ike ikwu ya mgbe ọbụla, ị nwere ike ikwu ya n'ụtụtụ, ị nwere ike ikwu ya n'ehihie. Igbo izugbe mbụ general Igbo, onye ọbụla na-asị ndewo, ndewo sa, ndewo ma, ndewo nne, ndewo nna. Ịghọtala? Ka bụ Igbo zuru onye ọbụla ọnụ. Ọtụtụ olu dị n'ala Igbo nwere ụzọ nke ha na-esikwa ekwe ekele. Ọtụtụ ndị na-asị Mmamma, jọọkwa, nnọọnụ, unu Ịbọlachi, Kanka, birikwe o. Eji m aka na ịmụtara otu ihe maọbụ abụọ na vidio anyị taa. Ngwa, ọ bụrụ na ihe anyị na-eme dị gị mma, ga-anụ ka ịgwa ndị ọzọ ka ha bịa mụta asụsụ Igbo, because anyị nwere ọtụtụ ihe ndị ọzọ anyị ga-akụziri unu na chanel ahụ. Nke a ka wụ nnọọ ntakịrị, nke a wụ nnọọ mbido. Ihe nke dị n'ihu ka mma. Ngwanụ, ndewo no, ka ọ dị mgbe ọzọ anyị ga-ahụ.